ka bịa na mgba n'obi ọgaranya ofe ka bịa na mgba n'obi ịbịa mgba n'obi ọgaranya ma bụlụ ga-etuo na ana ịbịa mgba n'obi ọgaranya ma bụlụ ga-etuo na ana gbom asị m ofe ka bịa na mgba n'obi ọgaranya ofe ka bịa na mgba n'obi ọgaranya ofe ka bịa na mgba n'obi ịbịa mgba n'obi ọgaranya ma bụlụ ga-etuo na ana ịbịa mgba n'obi ọgaranya ma bụlụ ga-etuo na ana gbom ofe ka bịa na mgba n'obi ọgaranya asị m ofe ka bịa na mgba n'obi ọgaranya donunu ofe ka bịa na mgba n'obi ịbịa mgba n'obi ọgaranya ma bụlụ ga-etuo na ana ịbịa mgba n'obi ọgaranya ma bụlụ ga-etuo na ana gbom asị m ofe ka bịa na mgba n'obi ọgaranya ofe ka bịa na mgba n'obi ọgaranya ayeyeye ịbịa mgba n'obi ọgaranya ma bụlụ ga-etuo na ana ịbịa mgba n'ebe ọgaranya ma bụlụ ga-etuo na ana gbom ofe ka bịa na mgba n'obi ọgaranya agbata bụ ọgọ bụrụ mgbe na onye beta na adọ bụ maka dị ya elibe dịka elibe na nwe bụ dịka ọ bụ ebu onye nwụrụ anwụ ụzọ na nwa oje ego dabịa mgbe oyi ekwuruje n'iru ekwuruje n'azụ gidigidi ọ bụ efi dọbiri ka nna dụ n'egwu Oduma Okija onye nwe egwu agwụchi elu ụmụ Igbo ga-enu m ntị ka nkọlụ na akụkọ n'ibe fụrụ onye ka njeti egwu onye ka njiburu ọkasị akasị n'egwu akpa mmanwụ onye ọka eyi ọ na-abụ nwata n'ugwu nke edebere dibia n'ojerie ajụjụ ka mmụọ na-ajụ n'egwu a ga-eme ụgwọ ole amara bụ onye n'egwu ọma ọnya ka o ji abụ isi ka nwa efi ọwa bi n'egwu ijeọkụ nọ n'ụlọ mana ugbenye ya na-azụ n'abịa ọ bụ onye gbalụ nkarụlụ si ngwere dara ihe ọlịlịlụ ịma na ọ na-abịa enenyi ya nwe ite ọgbọ nyụ ọkụ oyi onye na-akparị ọgaranya ị ga-emenwe ife ọgaranya na-eme ejiri ụbịam ọ ga iji gị gbọgwalụ kama m ga-amalụ 20 pieces of gọọmenti ka mmalụ ofe ọgaranya na ọ ga-abalụ m n'ife Oduma Okija mmọnwụ ngozi dịrị nwoke dịrị nwaanyị ndị obi fa dị ọcha na ndị aka fa dị ọcha na ebe mmadụ ibe fa na ọka na agọla ọfọ ọ bụ ogologo ndụ na ọfa arụ isi ike ọ bụ ego ebe ejelue ọfa nnaba ndọlụ onye ka Oduma Okija n'egwu anani dibịa ọ bụ mmụọ na-enye nsi ka ndị ọlị asị m ofe ka aja na mgba na obi ọgaranya gbakwa ofe ka eje na mgba na obi na ịbịa mgba na obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana ịbịa mgba na obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana gbom asị m ofe ka abịa na mgba na obi ọgaranya ofe ka abịa na mgba na obi ọgaranya ofe ka abịa na mgba na obi ịbịa mgba na obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana ịbịa mgba na obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana gbom ofe ka abịa na mgba na obi ọgaranya papa mma ji agwakwa ofe ka abịa na mgba na obi ọgaranya ezigbo ofe ka abịa na mgba na obi ịbịa mgba na obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana ịbịa mgba na obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana gbom asị m ofe ka abịa na mgba na obi ọgaranya ofe ka abịa na mgba na obi ọgaranya ayo ogo ịbịa mgba na obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana ịbịa mgba na obi ọgaranya ma bụlụ gị tụọ na ana gbom ofe ka abịa na mgba na obi ọgaranya niile na ọdịya na mbọ maka gbanụ ukwu ji eji dị ga-ehunata na ajọba ọdụ ji onye nwere ntị n'ọnụ maka na nwata jide ọkụ jide mma ọkụ eleghe na mmadụ egbu ya n'aka okwu ọfọ okwe kwụsịalụ su ọfọ ya bụ okwe kwụsịalụ nwa oyi oge onye na-eme ebere ka ọgaranya si n'elu daa ịmakwa na ọ daa na ọ ga-adakwasị gị n'isi ị na-asị ka ọgaranya nwụchu ọnwụ dị ga-emenwe ife ọgaranya na-eme nya bụ ajụjụ na Igbo gabasa ife onye nwere ego kwanyelu ya ugwu na ego abụrụ ngwongwo ụmụaka obi ka eji akpata ego na onye nye obi n'ụwa bụrụ dike agwala ogbenye ife eji abụ ọgaranya ọsị ka atọ ọsị ka abụrụkwa bịam ji abụ mana ụwa bụ onye nye obi bụrụ dike
ọgaranya jere mba mee ife ndị menwere ife ka anyị na-akpọdo egwu akwa ọkụkọ nwa onye ọba n'ide mmiri ego dị na buutu adresị ndị ọba bishọp ndị dibịa ọ dị na nwata bụla eze akwa nna gị mere dibịa akwa mebe dibịa gaziela akwa maka iji ụwa si na akalaka a sị m onye mere na onye chi ya gosiri anya ukwu maka ịmara ọgaranya na chi ya si wee kpaa maka ije n'ụwa si na akalaka ọgwa nnene akpa ma nwa onye okenye toge ka abịa na mgba na obi ọgaranya n'onu a sị m ofe ka abịa na mgba na obi ịbịa mgba na obi ọgaranya ma bụrụ gị tụọ na nna ịbịa mgba na obi ya sị ma bụrụ gị tụọ na nna gboo a sị m ofe ka abịa na mgba na obi ọgaranya ofe ka abịa na mgba na obi ọgaranya ofe ka abịa na mgba na obi ịbịa mgba na obi ọgaranya ma bụrụ gị tụọ na nna ịbịa mgba na obi ọgaranya ma bụrụ gị tụọ na nna gboo ofe ka abịa na mgba na obi ọgaranya asị m ofe ka abịa na mgba na obi ọgaranya donunu toge ka abịa na mgba na obi ịbịa mgba na obi ọgaranya ma bụrụ gị tụọ na ịbịa mgba na obi ọgaranya ma bụrụ gị tụọ na na gbom asị m ofe ka abịa na mgba na obi ọgaranya ofe ka abịa na mgba na obi ọgaranya ayo ogo ebe na-ebe na obi ọgaranya ma bụrụ gị tụọ na ọgaranya ma bụrụ gị tụọ na gbom ofe ka abịa na mgba na obi ọgaranya n'elu ụwa ka anyị na-emelu Chukwu okike kele anyị maka na ibe onye na-achị akpa na onye ga-eme n'elu ụwa onye ọbụla kwụba aka ya ọtọ echiri na mmadụ ibe gị echiche ọjọọ agbarụ na mmadụ ibe gị izuzu ike na-adịrọ mma anọ na ebe agbara izuzu ka egbuo mmadụ ibe gị onye ji mma tinye mma n'ọgbọ na Igbo bụ ofu ga-adozie na Igbo bụ ọsọ ọsọ n'ogige Oduma Okija chala ogidi eyi eburu m Oduma na Okija chala ogidi ka nke na-alụsị njide ebube n'egwu ụlọ asị aka obi alụsị agụrụ na afọgbue na nkwọ ọngị kwuru eze olu debe ezi Igbo na ezi Igbo na-echere gị etere bụ ọchị ụlọ asị ekele oyi ogwugwu mmiri ogwugwu isi ụlọ ogwugwu akpụ ihe na-emerụ ụmụ ihe niile na anyanwụ bịanụ ghara oge na Oduma ewere ọjị bịa were mmanya bịa bịanụ tala ọjị were mmanya maka na ọ na-agba agbọ chukwu agbọ ndị mmụọ ozi ọ bụ unu bụ ndị mmụọ ozi anyị fụrụ anya n'ụwa taa ụka ga-adị omenala ga-adị agwa ahụ na-agba nkụtụkọ onye akụrụ n'ibi ya nke ọ bụ na ị na-ebe na-agala oge nwanne m besibi ya ike asịna na nke na-eme adịrọ mma ma mụnwa asịna na nke ị na-eme adịrọ mma maka na ka onye na-eme na-agaziri ya na aka onye ga-ejido maka obe ka a mara mgbe ekere nke ụkwa dada okwu ka na-ekwu na onye nyere m egwu bụ Chukwu ụfọdụ si n'egwu basị n'ikuku ụfọdụ si n'egwu basị na mmiri ụfọdụ si n'egwu basị na anyanwụ mana Oduma sound system si na chi wee bịa ọnya ka egwu m ji bụrụ eti bụ agwụ tobe ka abịa na mgba na obi ọgaranya asị m ofe ka abịa na mgba na obi ịbịa mgba na obi ọgaranya ma bụrụ gị tụọ na bịa mgba na obi ọgaranya ma bụrụ gị tụọ na asị m ofe ka abịa na mgba na obi ọgaranya ụmụ Igbo na anyị ga-ana anyị na n'ebe anyị si bịa aka anyị nụ n'ebe anyị si bịa aka onye nwe egwu ga-ana anyị na-anụ ka anyị na-ahụ Oduma Okija na anyị ga-ana Oduma na anyị ga-ana onye ụbịam uti niile n'ọgbọ ofeke eti niile n'ọgbọ ọkwa na-agba onye ụjọ ka a na-ana ofeke biko tinyele n'ọgbọ ofeke etinyele n'ọgbọ ekwutọzi n'ọgaranya do ekwutọzi onye Chukwu jere mmanụ ole n'ụwa ekwutọzi na onye Chukwu n'okike ekwutọzi na ọgaranya chilezi na nwa ayeyeye akpakọ onye ọka ayeyeye ụmụ Igbo ka ihe ọdụdo onye ọbụla bido jize ike n'ọlụ n'ụlọ onye ọbụla bido jize ike n'ọlụ n'ụlọ na ndị Igbo ga-adị mma